jirila otu nkeji gata elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kparuo oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịa gbaa ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Tọzụde abalị 4 nke ọnwa 12 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lechaa anya wee si oke ka anyị malitekwawa okpo n'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ. Na ndị uwe ojii steeti Anambra agaala aka ka egbe pịnwụrụ otu nwoke ọwa 10 egwu ịwakpo ndị uwe ojii steeti ahụ. Ị ga-anụrụkwa na mkpamkpa ndị ọkpa egbe banditi kpara na iko gị n'ụbọchị ụnyaahụ ata. Ị ga-enwekwa ohere nọrọ na ndị ụlọ nzukọ seneti ebidola gbaa iwu na amara onye ọbụla ganyere aka na ntọrọ mmadụ ikpe ọnwụ. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị unu ga-anụ olu ha bụ mụnwanụ Chienna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha. ndị uwe ojii steeti Anambra agaala aka ka egbe pịnwụrụ otu nwoke ọwa aha ya bụ Ọlụchukwu anya ọkụ dịka ahụchara ya n'ihe onyonyo vidio bụ ebe ọ nọ yi egwu ịwakpo ndị uwe ojii dị n'obodo Obosi nke kansụl ime obodo Idemili North nke ya bụ steeti Anambra. Ọ bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Anambra bụ Tochukwu Ikenga bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee. Ikenga kọwara na ndị uwe ojii gara pịnwụrụ nwa amadi a dịka ihe onyonyo vidio o mere bịara gazuo ọdọ nzirịta ozi soshal midia ọnụ. Ya bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Anambra bụ SP Tochukwu Ikenga gakwara n'ihu kọwaa na ọ bụ ndị uwe ojii steeti Anambra nke ngalaba Obosi bụ ha nwụchiri nwa amadi a ebe ngwa ihe ndị a napụtara ya gụnyere egbe na mma. Agaala aka ka egbe ma pịnwụrụ mmadụ 4 bụ ndị ganyere aka na ibu na ndị mmadụ ụgbọala ha ma napụta ha riri nde naira 15 bụ 15 million naira. Iti mkpu ya bụ ndị uwe ojii isi obodo anyị Abuja bụ Josephine Ade bụ ya mere ka ọha na eze wee mara maka nke a n'ụbọchị Wenezdee ụnyaahụ. Josephine Ade kọwara na ndị uwe ojii ya bụ isi obodo anyị bụ Abuja nwụchiri ndị a site nnọọ na ji ha dịgasị iche iche. Josephine Ade gara nnọọ n'ihu wee kwuo na ndị a nwụchiri gụnyere Hatu Bashiru, Nwadugo Emmanuel, Uchenna Kalu nakwa Alhaji Jazuli Adamu. Ka ọ dị dadara